Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Eke ọma nụ. Anyị apụtakwara ụlọ ọfụma tata bụ eke. Asị m ka Chineke taa ketala anyị ndụ, ketala anyị ife ọma, ketala anyị aganiru, ketala anyị udo, ketala anyị ngọzi pụrụ iche. Ihe ọma ka m si ka o meelu mmadụ niile. Asị m chi anyị na ezumezu anyị na mmụọ niile anyị na-atụrụ àjà gọzie anyị tata bụ eke bụ mbido izu na ọgụgụ izu n'ọdịnala Igbo. Ka Chineke bụ anyanwụ na-agbara jee ketara anyị oke anyị, mee ka anyị bụrụ ife n'izu ọfụrụ anụnwa anyị bara. Si na onye chụọ anyị ya daa, onye fụ anyị cheta nwa ya nwụrụ anwụ, anyị si ka ọzọ nwụọ. Si na anyị azụ ka afịa mana ya ana ka afịa. Si na anyị adị ka echi maka na echi adị agwụ agwụ. Si na onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ. N'otu anyị si kwuo ya ka ọ ga-esi wee dị n'ọfọ ise. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Isiokwu ji maka ya wee bịa tata bụ eke bụ ka m tụziere ụmụ Igbo aka, ọkachasị ndị na-amarọ ka esi ebido, ndị na-amarọ dị aka nnifa, ndị na-amara aka ekpe ha. Ọ bụrụ ife ndị ụka ọbịa melụ anyị. Ọ maka ndị ji ota especially ka m ji maka ya wee bịa tata bụ eke. Ya bịa kụzielufa usoro esi eme gịnị, ekpe ekpere ma aga ọfọ n'ọdịnala Igbo. Ọ ga-abụ ijiri usoro a na-akpọku mmụọ na ezumezu gị ka ha nwee ike mee gịnị, nyelu gị aka. Ọsogodi gị nọrụ Lagos maọbụ nọrụ Abuja maọbụ nọrụ ebe ọbụla bụgodoro obodo oyibo ka ị nọ. Ọ bụgodo n'obodo oyibo ka ị nọ, nọrọ ebe ahụ kpọkwuo mmụọ ndị gị na faso faya n'onu gị. Na ife mbụ na mbụ ihe eme bụ dịka onye Igbo, ọkachasị ndị na-anọghọ East a ma ndị na-anọghọ Nigeria. Na ife mbụ ihe eme bụ ịpụta n'ụtụtụ, iji nwayọọ makia ebe anwa anyanwụ si apụta from ebe ị nọ. Ebe anwa ka a na-akpọ East. Nke mbụ, ọ bụrụ na ị nọghọ n'ala Igbo a, na ị nọ na mba ndị ugwu Awụsa ma na ị nọ na mba ofesi, ị malụ na ị ga na-efesi East, which is ebe anyanwụ ọwụwa anyanwụ si ebido, ka ị nwee ike iloketi ebe ndị ichie gị nọ, ka ị nwee ike iloketi ebe mmụọ na ezumezu gị na ha so nọ, ka ị nwee ike iloketi anabe nna gị. Nke a bụ izizi. Now, ọ bụrụ na ịchọ ịga ọfọ ụtụtụ, nke mbụ bụ na enwere ihe eji aga ọfọ ekpe ekpere, ndị Igbo ji ekpe ekpere. Ọ na-abụ onye Igbo ọbụla jide n'aka wee kwubie okwu, mmụọ ege ya ntị ma mekwala ya ife ọyọlụ ya. Nke mbụ bụ ose ọjị. Ose ọjị n'oyibo, ihe a na-akpọ ya n'oyibo bụ alligator pepper. Ejiro m bunch of it, mana eji m 1 pieces of it. Ị na-eme anya n'aka, ifu ihe nji n'aka ebe a mkpụrụ ose ọjị. Iji ịga ọfọ ụtụtụ, wetere m ịbụọ n'aka nri, weta ịbụọ n'aka ekpe. Welu nke nọ n'aka nri gị bido n'isi gị, achasịba onwe gị, kwubiwe okwu na ụchụ ọbụla, ụchụ mmụọ, ụchụ mmadụ, na ị na-ekochapụ ya n'alụ gị, mee ya gbadaa bido n'isi gị ruo n'ọkpa gị, fee ya n'isi gị. Ọ bụrụ na tata bụ eke, isi ị na-amachapụ onwe gị otu tata na eke, na orie, na afọ, na nkwọ, igbuo ya asọ, ijiri nke nọ n'aka ekpe wee mekwa the same thing. Ị ga flush ya na water system.
ọ ị gaa n'ukwu osisi ebe mmadụ na-ama cross nwụọ n'akụkụ fence wee mee gịnị dispose onye maka ihe ụlọ ọbalụ bụ na ọ bụ na ochu ka iji ya wee ngachapụ nwaanyị nọ na nsọ mmadụ nwere ike ije ebe anwa ọ bụ na idosi ebe ụkwụ na-aga mmadụ nwere ike ikoro ochu anwa ọ bụ na ọfọ daiz ekpere ka iji ya kpee idosi ebe ụkwụ na-aga mmadụ nwaanyị nọ na nsọ cross ọnya o neutralize ya ekpere ọfọ niile iji ya wee go ọnya ka o ji dị mkpa gị na idispose ebe ịma na mmadụ ahịa cross imecha nke a na ihe ọzọ na-eso ya bụ gịnị nzu ị na-anya enwere nzu nwoke nwee nzu nwanyị white chalk ka ndị oyibo kpọrọ ya nzu na-signify purity and blessing ife ịdị ọcha na ngọzi wee were nzu wee tụọlụ ndị ichie gị wee tụọlụ chi gị na mmụọ gị na ha so wee sị ha na tata bụ eke na ị na-ekwubi okwu ngọzi na ndụ gị ngọzi tọrọ atọ na-egbuke dịka nzu a ka esi ka ọ bịa na ndụ gị ikwubiche nya bụ okwu ọ bụ na nwoke ịtụọlụ ha nzu n'ala ọ bụ na nwaanyị ada atụ nzu atụ nwaanyị ada aka nzu especially nwaanyị na-echighị echichi na ife ya eme bụ ụta nsi eme ya na ana m atụrụ unu nzu tata bụ eke na-atụrụ unu n'orie na-atụrụ unu n'afọ na-atụrụ unu na nkwọ na-atụrụ unu n'afịa na-anọ n'ụbọchị na-anọ fọ ụmụ nwaanyị mana nwoke nwere ike ịka aka ma otu atụọ abịazikwa n'ihe gbasara edo na ọzọ ị ga-ekwu okwu maka ya bụ edo ka efta ka ịmacha ịtụcha ha nzu iwee tụọlụfe edo wee kwubi okwu udo na ndụ gị kwubi okwu udo n'ife ị na-eme maka edo na ya red chalk ihe ọ na-represent bụ peace wee kwubi okwu na edo gị wee si n'udo ka ị chọrọ pụta ahụ isi wee makwa nke nzu ka ị ga-esi wee mịa ịbịa n'ọjị na ị na-anya ifo na ọjị a nji n'aka gbara 5 1 2 3 4 5 lobes ka nke a dị ị na-anya nke a bụ ọjị ọmụmụ ka a na-akpọ ya ọjị uru ọjị gbara 5 a na-akpọ ya ọjị uru nka ga-ewepụta time wee kụzienu ihe gbasara ọjị ọfụma ka unu ghọta ihe gbasara ọjị mana nke a bụ ọjị gbara 5 ọjị ọmụmụ ọjị na-eweta productivity na-eweta increase multiplication ihe ọjị a na-alụ ọjị gbara 5 enwere ọjị gbara 4 nke a bụ ọjị udo ị na-enye anya 1 2 3 4 ka bụ ọjị udo enwere ọjị gbara 3 ọjị gbara 3 bụ gịnị ọjị ikenga ọ bụ ọjị ndị agbara ka ọ bụ then ọ bụ na iweta ọjị gị ga-awa iwe kwubikwa okwu na ọjị iwe waalụ ha ọjị iwe alụ ha ọjị ọjị na-enwe nwoke na-enwe nwaanyị mana ọ bụrụ tata ka mma akụzi unu ihe gbasara ọjị nwoke na ọjị nwaanyị mana m ga-enye unu hint ka o wee bụrụ ka ịghọtatụ ife m na-ekwu akọwa tata ị na-anya n'ọjị a nji amarọ m unu afụ ya ọfụma ị na-anya n'ọjị a nke a nji kịta ifu na ọbịa na mgbada ya ọbịa na mgbada gbasa ọkpa ebe a ebe ọ gbasara ọkpa onye ka a na-akpọ ọjị nwaanyị ebe ọ gbasara ọkpa ka a na-akpọ gịnị ọjị nwaanyị ifuga ebe o mepere ụkwụ ya onye ka a na-akpọ ọjị nwaanyị then nke anụnwa ebe nke a dị straight nke a dị straight ota na-agbadata ota nke a ka a na-akpọ ọjị nwoke ife a bụ ọjị gbara 4 iwee wee ọjị gị iwee tụpụrụ ha ọjị n'ala wee sị ha taalụ gị ọjị iwee butezie mmanya ike nkwụ ọkụ ejikwa na kọlọd wee gaa ọfọ
wee kpọkwuo ndị ichie welu white iwe tụọlụ ha mmanya na ana tụọlụ ha mmanya sị ha na ị na-atụrụ ha mmanya na eke, na-atụrụ ha mmanya n'orie, na-atụrụ ha mmanya n'afọ, na-atụrụ ha mmanya na nkwọ, na-atụrụ ha mmanya n'afịa na-anọ n'ụbọchị na-anọ. Nke bụ eziokwu bụ onye ọbụla bụ onye Igbo na-apụta ụtụtụ ọbụla wee tụọlụ ndị ichie ya na chi ya na ezumezu mmụọ niile ya na ya so wee walụ ha ọjị, wee tụọlụ ha nzu, walụ ha ọjị ma tụọlụ ha mmanya ike. Nke bụ eziokwu bụ na onye Igbo ọbụla na-eme ihe a enwego ọgbụgba ndụ n'etiti ya na chi ya na ndị ichie na ezumezu mmụọ niile ya na ya so. And for this reason na such person na ndị mmụọ niile ya na ya so, ndị ọ na-akpọku ụtụtụ efi aba na-enye ihe ga na-akwali ya ụzọ, na-emepere ya ụzọ. Ngwa ngwa anyị na-eme ihe a, ị na-echukwa mmụọ dị n'ụzọ gị wee na-eme gịnị, wee na-akpọku mmụọ ndị a, ezumezu mmụọ ndị a gị na ha so, wee na-egbulu ha anụ, wee na-agọlụ ha ọfọ ụtụtụ mbọsị ọbụla. Nke bụ eziokwu bụ n'ime ya for 6 months ị ga-enwe massive transformation na ndụ gị. O nwere ndị ga-afụ gị na-ajụ gị kedu ife gị na-eme, o nwere ebe iji egwọta ọgwụ iduga ha ebe ị galụ, mana onye ịgwalụ si ya nọọ na ịlụrụ ọrụ dị n'ụzọ gị wee chukwa mmụọ gị na ha so wee na-agọzi ọfọ ụtụtụ, ha ma nkweta. Ya bụ na onye Igbo ọbụla ga-ejisi ike na-aga ọfọ na ọfọ ọkọ ọgwụ na-achụ àjà. Aka mbụkwa onye nke gị Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Ka si kwuo na mbụ na abụkwa m onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Ọ bụrụ na o nwere ife na o nwere mkpa ị na-idiri ka egbuolu gị gbasara ọdịnala Igbo, akpọchikwa n'obi si na o nwere ife na-eme, maka na ife na-eme mana ide afọ ife na-eme. Ọ bụ na ị chọrọ ka anyị gbaalụ gị afa ma ọ bụ na ife m kụziri taa na ịghọtara ya, ma ife ndị na-akụzi bụ na mbụ, mana ị nwere ajụ gbasara ihe ọbụla bụ ihe ọdịnala Igbo, biko echefukwala dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịanụ.